Madame. Ich verstehe dich gar nicht. Na gini me? Ich verstehe dich gar nicht. So German ko me kita na asụrụ gị Igbo na asụrụ m German. Ich weiß, was du gar nicht meinst. Like, Ich weiß nicht, was du meinst. Nwa kina asụrụ German. Was meinst du das denn? I don't even know. Diese bedeuten was sie gar nicht. Nwa kina asụrụ German, nwa. Ngwa onye ọbụla asụrụ German ama nne onwe na-eji isi kita nwa bụ. Na-eji isi kita bụ oven nsala na nlichi. Mba chelo imara asụ Igbo. Imara agba sụba German gị. Na asụ German gị. Gị bụ mba. Akwụsị ọha mgbe kwuru okwụsị na imara even na-ekwu. Imara wata even na-ekwu. So onye na da awọta Igbo. Ama nli oven nsala na nliji. Iman lia. Kwa German, agwa gị na asụ gị Igbo na asụrụ m German. Maka gịnị? Ndị Igbo na-amụtakwa German. Mana amụta German nke m na-asụrụ gị Igbo na asụrụ m German nke igosi na ị ka m asụ German. Ka m kụziri gị ka esi asụ German. Ị na-asị gịnị? Ị na-asị ibe ahụ ị na-ekwu. Ka nsị ga-asụ agụ na agụ onye agụ na agụ ada amụta German. Agụ na Agụ na agụ m. Sikwu na agụ na agụ gị ọpịa ọnụ ị na-akwụ ibe anụ anyị na-ekwu. Kwesịkwa na ntụ agụ na agụ m ka emere m nkịta agụ na agụ m. Ntịlị gị nna. Ka esili m. Mere ibe ọma esi nsili gị ama m isi ibe niile na. Ma anyị ga-asụbụrụ m German mbụ mgbe na-asụrụ gị Igbo. Since that German nke na-asụrụ maka gịnịzi? Maka na ka nkụziri ndị na TikTok ma Facebook German. Ka ịkụziri ba German? Ma ọ gịwa. Ka ịkụziri m German? Okay. Nsogbu ajị ya. Mana onye ọbụla nọ n'ebe a German si n'ọnụ ya pụta. Ama ndị oven nsala na nliji. Biko ka gịnị mee? Biko ngeli. Ị ga-eli gịnị? Iman lia kwesịgo German. Onye ọbụla sụrụ oyibo ma German nọ n'ebe a ayịlụ ndị Igbo. Mma nkabarụ nyele gị akwa na anụ akpụrụ akpụ na noodle. Ya nli ndị ọcha na-asụ German. Mkpụrụ mmadụ sụrụ Igbo nye oven nsala na nliji. Iman lia na onye ọbụla sụrụ German, onye ọbụla site German sụrụ pụta n'ebe ama nli ndị Igbo. Ibe ngwa gị. Assim que no total esse bueno nem vai ser bom na essa isso German. Mas é que ela não vive não, é que ela não vive não. Eu é ensinar sobre German.